Ogwu dunu na nwaanyị obi na chere ka ekene ngo mmụọ na-apụ apụ arụsị na-eje mba anata ife ọma. Ekenekwa gị na mmụọ abụchi nọ nso nọ n'iru gị n'ụbọchị tata. Nekwa na ọjị ka m chere gị n'iru nne. Nne m lọrụ ekenekwa gị nne nwere obi ọma. Nekwa na amasịalụ gị mgbe na mgbe na ha ọmụ ezi na-atọ ụjọ. Mmụọ na-apụ apụ ekenekwa gị oke mmụọ nji eje mba. Nekwara m abịa n'iru gị n'ụbọchị tata ọkwa n'isi ndị na-esonye m na Facebook, ndị ife ọma m na-adị mma, ndị fans m, ndị friends m, ọ n'isi fa ka m bịarụ tata nne. Ọmụ abụchi nọ nso nọ n'iru gị Ezinwa Anaedo Akajiọfọ. Na tata anụwa ọkụrụ m n'obi m kpelu ndị fans m ekpele, ndị ọyị m, ndị ife ọma m na-adị mma, bụ ndị mkpa dị iche iche dịrị ọtụtụ mkpa ya ma ndị nwoke ma ndị nwanyị na o metụrụ n'obi tata ikperufe ekpere wee na-agbapụta gị nne wee tata anụ wee na-asịdo n'ọkwa n'isi nwoke na n'isi nwanyị nọ n'isi nwoke na n'isi nwanyị bụ ndị niile wụ ndị na-esonye m, bụ ndị niile wụ ndị bụ mkpa dị iche iche. Ekwuru m na dibịa bụkwa na ogbu ọgụ ka ọ bụ na ọ na-agbakọ dibịa agbakọọla ya na ya yi n'ebe mmadụ na ọ na-anụ ọgụ na onye nke ịtọ bịa na ọ ya bụ onye ndozi na ihe mgbapụtara gị n'ụbọchị tata gị nwa wee ugwu nne bụ n'isi nwoke n'isi nwaanyị. Ana m asụ ka ije gboo mkpa, ka ije tọọ mkpa, ka ije gọzie ụmụ gị maka na ọtụtụ mkpa dịrị ọtụtụ ndị ka iru anyị si wee dị n'iche n'iche ka mkpa dịrị onye si wee dị. Nne m ana m asị doo ọ nwere ndị na-ekwu okwu maka ego ka ụzọ akụ na ụba mepee lụfa. O nwere ndị na-ekwu okwu maka promoshọn n'iru ọlụfa. Ọ gwazi ndị na-ekwu okwu maka alụmdi. O nwere ndị na-ekwu okwu maka ife dị iche iche na-eme na ndụ fa bụ ife fa achọghọ ka eme ka ọ dị mma ka edozie lụfa ọnọdụ. Wee na-ayọ gị nne n'ụbọchị tata biko ịma alụfa maka na mmụọ ka ị bụ ịwụ mmụọ na-eje n'ikuku. Ịmazụrụ ife niile, ị na-afụzi ife niile, ọ wụ ugwu ka ị bụ oke mmụọ. Wee na-asị gị doo ndị niile anụnwa wụ ndị na-esonyere m, ndị ya ege meseji ya, ndị ya ege ya enene vidiyo ma nwoke ma nwaanyị. Mmụọ ya wee dị n'ekpere anụ a na ọfa na-agụ n'ụbọchị tata gbasara mkpa dịrị anụ, gbasara ife ọ na-ayọ n'aka chie ya na-ekwu bụ nne ka ije tinye aka wee mezuoro onye anya bụ ife ọma na-ayọ. Egwu m si ọ bụrụ na mmụọ ji bụrụ mmadụ ji, o nwee ndị ekere na-agbụ, o nwee ndị ọ na-agbara ụcha, o nwee ndị ọ bụ na o nwere ihe ọjọọ dị iche iche nke na-egbochiri ihe ọma na ndụ, nke na-ebutere ihe ịma aka. Nna ji wee sị udo na mkpa dị ọrụ ndị mmadụ erike. Inbọs m juru eju, ọ na-awa akọ seketa mgbe ụfọdụ agbakwutekwa gị maka na o nwekwa na onye ọzọ ma agbajekwu na ọ na-awakwa na akpọkọ dibịa agbakọọla ya na ya na obe dibịa ọkwa mmụọ ndị o ji arụ ọrụ n'ọnụ ndị na-eme m ife na ndị na-emeri ife ka m na-agbapụtakwa n'ụbọchị tata wee na-asụ unu doonu biko gboo ọgụ. Ekwu m n'isi nwoke n'isi nwaanyị ọsọ onye ahụ nọ mmụọ onye ahụ ji ụgwọ bịa anaghị asasịrị ya ife. Ọsọ onye ahụ nọ mmụọ emebila emebi na ngwuru n'obi be nna onye ọhụ bụ ihe na-aghasasịrị ya ife. Nne m na ihe na-ekwu tata anụ a ka ị kpọrọ ezumezu ndị ọrụ ka unu nje gboo ọgụ, ka unu je tiwesiwe ọnụ n'okwu ka ọ dị ha na mma doo nne ka onye ọ nweta n'ife na-ekwu na onye ụgwọ ya adụ ndụ, onye o jikwazi ụgwọ ya adụ ndụ n'ọkwa na onye kute ume o wee bịa chukwa mmụọ wee na-asị nne doo gụ na ezumezu niile gị na ha ka m na-agbakọ n'ụbọchị tata. Asị m unu biko gboo ọgụ gboo okwu ọnụ. Asị m gị kpọrọ osimiri ujebe ka ije gbuo onye wa ọgụ. Ekwu m nne ndị agbara ụchụ n'ụzọ abụ n'ụzọ ka ije wụchapụ nya wa ụchụ na ụchụ ada agba mmụ ekwu. Ọnwụ nọ ndị aka ji n'ụzọ ọbụla, ndị agbadoro akara aka ha ube, ndị nwoke ma ọ bụ nwaanyị, ndị otu amoosu ma ọkọ ọtụ na-agba akara aka ha mgba, ndụfa wee na-agha, ndụfa wee na-ọdụ ka ha na-echi ọnụ n'ala. Ndị dị otu anụ aka nna asị nne biko gboo ọgụ gboo okwu ọnụ. Jee tinyesi ọnụ n'okwu ka ọ dịrị ụmụ gị na mma.
Ekwensu na ogu njiwela agọrọfụ ọfọ tata anụnwa bụ ma nwoke ma nwaanyị na-esonye m na vidio na ogu njiwela agọrọ ya ọfọ nya tata anụnwa bụ na ife mmụọ Chinonso na-eme na-amasị ya na echiche n'ebe mmụọ Chinonso na ọ bụ echiche dị mma. Ọkwa nya awa ogu njiwela agọ ọfọ a nne maka na ọ bụ ife ogu tụwuru nya ka ọfọ na-eri na ọfọ na-enwela ogu darụrụ mmiri na ogu njiwela agọ ọfọ anụnwa bụ na nyawa onye ahụ na-ege m ntị, nyawa onye ahụ na-esonye m n'ekpere a, nyawa onye ahụ na-esonye m n'ọfọ a ji ezigbo obi were eso mmụọ bụ Chinonso. Obi ya dị ọcha n'ebe m nọ wee na-asị gị Nnedo ka ihe nekwasị ya na mkpa duru onye ahụ. Mkpa bụ na ọ nwere ndị na-ekwu okwu maka ịtravel outside, ndị na-achọ akwụkwọ fa eju eju obodo oyibo mana fa enwetabụ fa tinyekwa egbuo ha wayo wee na-asị gị Nnedo ka ije gbaa ọgụ gbaa okwu ọnụ mee ka anya bụ akwụkwọ ahụ ka o rute ha aka, mee ka ya bụ ife ọma nke a na-ayọ kemgbe eri oge nke dị ka asị na ọ da-abịa abịa na-adị enweta nne ji etinye aka ka ọ gaziere onye ọrụ. Na-ekwe na ọjị ka m ji wee bịa eji m mgbu ọjị na-anọ ahịa na-anọ ụbọ na-anọ wee na-asị na ọ ya dịrị ha mma na eke n'oye na afọ na nkwọ, ọ ya dịrị oke eke mma, dịrị oke afọ, dịrị oke orie, dịrị oke nkwọ, dịrị mgbe eke mgbe orie mgbe afọ mgba nkwọ na mma. A sị gị Nnedo biko kunie ọgụ gbalụ ndị ọgụ were akụrụngwa niile iji were alụ ọrụ ọma nne ka ijewe njem n'isi nwoke na n'isi nwaanyị. Ihe na-ekwu okwu ka ọ dịrị ha na mma ọfọ anụnwa na-aga n'ụbọchị tata anụnwa ka e nwee chi dị mma na ndụ nwoke na ndụ nwaanyị ka ọ dị ha na mma na mmụọ bụ Chinonso Ezinwa Anaedo nwa Okorie n'ụbọchị tata anụnwa na-asị n'isi ndị niile bụ ndị ji ezi obi were eso m ka ọ dị ha na mma, ndị niile na-agbapụta ya n'ụzọ dị iche iche, ndị niile bụ mkpa dị iche iche were abịa akọsala anyị nne na ife na-aka akwara adị njọ bụ na mmadụ na mkpa dịrị ya mana ọ fụlọ ka o si wee gbonyanwụ mkpa. Nna ọ nwere ndị agbachichara ụchụ enu na ala nke na feva anaghị abịa osi ọ n'aka nwoke osi ọ n'aka nwaanyị agbamasị na-agbọ ha ndị emecha mma iwere asị na-agbọ na-akwụ ha ụgwọ. Nne na onwekwa na ife na-eme na nkịtị kama na mmụọ ka mmadụ na mmụọ mụ ife na-eme na mmụọ mụ ife Igbo zara n'afa wee na-asịgo Nnedo ka ije biko gbaa ọgụ gbaa okwu ọnụ gboo onye wa ọgụ ahụ ka ọ dị nwoke mmadụ nwaanyị na mma. Ya bụ ihe ahụ na-adọ nsega n'isi ha n'ofu do nne asị gị biko jee gbotọọ ya. Ekwensu ndị ekele agbụ n'ụzọ ọbụla na mmụọ ewepụtazie na mmadụ wee na-akụ ụta. Nna Ekwensu do biko jee gbaa ọgụ gbaa okwu ọnụ ụmụ ha ya akụzi ụta. Ekwemba the virtue of na ndị anụnwa na-agọrọ ọfa ji ezi obi were eso mmụọ Chinonso na ife m na-amasị ha. Nne asị na ife ha na-amasịkwazi gị nwa na onwe gị n'ihi eje merụfe ife ọma. Ekwensu ndị atọ ndị ekele agbụ ka ije tọọ ha na-agbụ. Ndị nwoke ma nwaanyị ṅụrụ iyi wee sị na na fa ya nata ndụ fọ ka ife ọma merụfa nne asị gị ji etigbu onye aṅụrụ ya iyi ahụ maka na onye ṅụrụ dịka iyi ahụ ọ gbọrọ onwe ya ọ bụrụ onwe ya ọnụ. Asị m nne ndị zikwara na fa ya dụ ndụ fụ ka ife ọma mere ụmụ gị. Ekwu na fa ya anwụ ka ife ọma mere ụmụ gị, fa ya anwụ ka ife ọma mere ụmụ, fa ya anwụ ka ụmụ kpatawa ego, fa ya anwụ ka ụmụ ọnụ ọdị. N'oge o nwere ọtụtụ ụmụ nwaanyị ndị toputego na ha ya ababe nwoke. O nwere ọtụtụ ụmụ nwaanyị ndị toputego na ha ekwezighị na abe dị fa mụta ụmụaka nwee ngwurube fa nwee ezinụlọ nke fa mana nke a ma ọ bụ nke ọzọ ka ji fa wee na ọ na be nna fa wụrụzie nna ya anọ. Ihe m na-ekwu okwu ya tata nne ndị dị otu a bụ ndị na-esonyere m n'ọfọ a na-agọ. Asị m na nne ihe eje gbughee ụzọ ọwara gbughee ụzọ alụmdi gọzie fa ka ha nụta dị mma na-abụrọkwa dị mmụọ dị ụdị nke fa ebe fa ya eje fa aba na ya ezinụlọ fa ya aba odofafa alụ ụkwụ eruo fa na dịka nwaanyị. Nne ọkwara ndị anụrụ anụ mana ha amụtabela ihe na-agọ n'ọfa n'ụbọchị tata anụ biko nne ka ije mekpa akpa nwa maka na ekwana mmụọ na-enye nwa ọwa ugwu ka ewe ugwu nne nwaanyị na mmụọ Chinonso gbapụtere gị n'ụbọchị tata wee na-asị ka ọ dị nwoke mmadụ nwaanyị na mma mba dịrụ ndị mmadụ erike nne ọ na-afa kpesakọtara m asị m ọgịnị na-afịọ na ọlụ ya alụ erike ife agba n'ụzọ buru ibu mara nke aka ya agba erike nne wee na-asị n'ụbọchị tata maka na ọkwanụ mmụọ ka mmụọ ka ịbụ ọ mmụọ na-egbu ọgụ ka ịbụ. Nne m asị gị biko gbaa ọgụ ka ọ dị nwoke mmadụ nwaanyị na mma. Ndị anụrụ anụ ma fa amụtabara nwa Nnedo asị m fa mụtanụ n'ọkwanụ ngụ mmụọ na-eme nwaanyị aga ọwụrụ mma ejima asị gị biko ga-emerụfe ya. O nwere kọpụsụ dị iche iche n'ugolu ma ha amụtabara. E nwekwa na ọtụtụ ezinụlọ udo na-adịghị nne asị gị biko gbara ọra gị na ha ya alụ
maka na ịwụ mmụọ nwere ikoro nwee ekwe, iwu mmụọ nwere ebu nwee mfụ, iwe mmụọ nwere ihe niile eji arụ ọrụ, mmụọ ji arụ ọrụ. Wee na-asụ udo ịmara akụrụngwa ihe eje wee rụọ ọrụ na ndụ onye ọbụla dị iche iche ka ife ọma onye a na-achọrute ya aka. Nna asị gị kunye njem n'ụbọchị taata anụwa dịka nna awadoghị ọjị anụnwa n'isi nwoke n'isi nwaanyị bụ ndị na-esonye m n'ọfa nna agọ ndị nna agọrọ ọfa nne asị nọ ya adịrị ha na mma, ha ya enweta testimonies ọtụtụ ife ọma ya emelụfa. Nna ị gwara m sị m na mụ bụ mmadụ ya na-ebutere gị petitions ntụtụ ndị mmadụ n'iru gị kini ya na-egbo mkpa. Ọ ihe gbara m amụ ya mgbasị m buatara na be m, ọ ihe ikwunu n'ihi na-abata na be m ịbịa gbo mkpa, ịbịa n'ụlọ ekpere ndị mmadụ, ịbịa tọ ndị mmadụ na-agbụ, ịbịa bunye ọtụtụ ndị mmadụ n'enu. Isi m nọ ihe na-abata be m ịbịarụ wee na-asị nne biko abịakwa m, asị m na ihe agbakwa m nkịtị. Ekpere na-ekpere ute na-ekpe taata anụwa n'iru gị bụ ekpere si m n'ime obi wee pụta. Ọ ka m na-eme meditation ka ọ bịa, ọ kụrụ m n'uche m kpee ndị fans m ekpere maka na ọtụtụ ndị nọ na mkpa dị iche iche. Nna asị gị biko kunye njem n'isi nwoke na n'isi nwaanyị ka ọ dụrụ ụmụ gị na mma. Nna asị ndị ka m na-ekpecha ekpere anụnwa ka ife ọma bido mere na ndụ fa, ka e nwewe testimony, ka onye ọ na-asịkwa na kemgbe ya sochara Ezinwa Anaedo na life prayers o merụ ndị mmadụ ka ife ọma bido mere na ndụ ya. Nna asị gị kunye njem n'ụbọchị taata ka ọ dịrị ụmụ gị na mma. Ọja m chere gị n'iru asị m ọ adịrị Okeke na mma, Okorie, Okafọ, Okonkwọ, Mgbeke, Mgborie, Mgbafọ, Mgbankwọ, ka a na-abụrụ ndị niile ya etinye mmụọ ọfa na ọfa anụwa nna agọ wee yọgụ nwa nne ogwu amara dị n'ụzọ dị iche iche. Asị gị kunye ka ije rụzuo fanya wa ọrụ ahụ. Nna o nwere ndị na-alụ ọrụ n'ụlọ ọrụ fe wee na-etreti mfa na-achụfa n'ọrụ. Ọtụtụ ndị ahụ jụ n'ime bọs m wee na-asị nne na anyị achụkwa ụmụ n'ọrụ kama faya anọ ebe ahụ na faya abụ isi na faya abụ ọdụ. Asị n'ihi eje riten ofe na nyanwụ n'ọrụ fana kama anyị achụfu etinyekwu ha promotion, etinyekwarufu ego n'ụgwọ ọnwa ha. Nne o nwere ndị a na-ebu obom dị iche iche, allegations dị iche iche sọ ka e wee kpatuo fa. O nwere ndị a gwara ọgwụ wee jide wee na-asị nne doo ọkwanụ mmụọ na-emerụ ọgwụ ka ịhụ maka na iwu ọgwụ ka ọgwụ. Nne asị gị kunye ogwu udun nne nwaanyị obi na chelekwu. Asị gị biko jee gbaa ọgụ n'isi nwoke na n'isi nwaanyị ka ọ dụrụ ụmụ gị na mma n'ụbọchị taata. Na mmụọ chi nọ nso gọrọ ọfa anụ a wee tido ya ọfọ wee na-asị nne doo. Asị gị anụkwa n'ọnụ mgba nkịta ihe m chọrọ testimony. Asị gị chekwa ụmụ gị ndị fans m niile, ndị na-esonyelu m, ndị niile ji ezu ogbere eso mmụọ chi nọ nso Ezinwa Anaedo. Nna asị gị gbaa ha ogige ndụ ya bụ na ogige ọnwụ. Ndị na-ekweta ya na gị nwa ogwu mbụ ọfụ ya wee na-asị nne doo chekwa ha n'izu a maka na ọtụtụ ife ọjọọ na-eme, ọtụtụ ife ọjọọ na-eme ọtụtụ ife ọjọọ nọ n'ụzọ. Nna ekwuru m sị na ebe ife ọma dị ka ụmụ ya na-anọ, ebe ife ọjọọ dị na faya anọ ebe ahụ. Ọ na-eme n'ihu na faya anọ n'azụ, ọ na-eme n'azụ faya anọ n'iru, ọ na-eme n'ihu n'azụ na faya anọ n'etiti. Ife ọjọọ mechaa afa wee gafeta, ekwensị na ife ọjọọ ya akpọfe iru. Chekwa ha dịka nnekwu si egbuchido ụmụ ya. Nne ekwu nnọọ na akwụkwọ nne na-abata ọ na-enye ụmụ ya n'ọnụ, ihe na-abata na-enyefa agụụ ya agụzifa. Nne na onwere ndị nọ n'ọnọdụ na fachifo n'ụtụtụ na fa amara ifefa ya eri maka na ego adụrọ. Nne m taata anụ aka na-ebute ndị anụ a n'iru gị ma ha na-eso mmụọ chi nọ nso wee na-asị udo ka ije biko tinye aka. O wee ndị si na ha ekpekata na-ekpere ọtụtụ afọ, ọtụtụ ọnwa, ọtụtụ izu na-ayọ mkpa dị elefa ma ha enwetabere ya. Mmadụ onwekwa n'ife na-eme na nkịtị. Nne na mmadụ etiwu ya aka na mmụọ tiri ya aka wee na-asị nne biko ka ikunye ọgụ n'ụbọchị taata anụ nyawa aka ahụ na-egbochi nyawa mma ife ọma ka ije wepụ nyawa aka ahụ, nyawa ihe ogbochi ahụ ka ije wepụrụ fe ya ka ụzọ ha niile bụrụ ụzọ azara aza ka ọ dị ha na mma. Nne m asị na ụmụ gị ya enweta ife ọma. Ndị nwoke ọ na-afa ndị na-arụbara ụlọ ya alụta ụlọ, ndị na-agbabọ moto dị mma agba moto dị mma, ndị na-arụbọ nwaanyị ya anụta nwaanyị dị mma. Ndị nwaanyị nọ na-afa akwụnsị ndị na-abịaba ọbe nwoke ha ya ababe nwoke nwee ezinụlọ nke fa ụkwụ eruo fe ana dịka nwaanyị. Fa ya amụta ozu nwoke, mụta ozu nwaanyị, amụta isi ji, mụta isi ede. Nne fa ya adụ ndụ ka nkacha isi awọ. Ekwensị na anụ ndị na nwunye iyi enye n'izu a site na ọfa anụ nna agọ n'ọkwa nke ya atọ atọ, ọ bụrụ nke ya aba atọ atọ apụta echi maka na ị naghị enye ngọzi na-anaghị alast nọ ngọzi na-alast ka ị na-enye. Nne na m agbapụta n'ụbọchị taata wee na-asị ka ọ dịrị ụmụ gị na mma. Mma na ọka ngọrụ ka iyi eme na eke na afọ na nkwa na anwụchu na efuchi na isi aka arụ n'ọfọ n'oshio ise.
ogwu nne ya gaziere ụmụ gị Ifeọma mere Akajiọfọ Ezinwa Anaedo asị m ndị niile sonyere m na-ekpere ikpe tata na ọfa ịga n'ụbọchị tata Ifeọma ya emerụ ọnụ Ifeọma ya emerụ ọnụ dịka ị na-ege ya bụ dịka ị na-awọchị vidiyo anụnwa connect ya because agba m that na with spirit with mmụọ the distance the difference in time and space doesn't exist. Dịka m nọ na obi m na ọta m wee na-agọ ọfa anụnwa ngụnwa na-esonyekwanụ m asị gị connect ya asị gị were mmụọ gị tinye na nyawa ọfọ claim for yourself maka na ọkwanụ mmụọ na-eme ọ na-esi na mmụọ wee dịrị mma wee pụta na mmadụ wee na-asị na ọ ga-adịrị ọnụ na mma ama na enwe testimonies na mmụọ kpanitere m wee mee ọ dịka efe ata o gosiri na o nwere ihe mmụọ chọrọ ime maka na adụm emekarị ihe a nye anyị pụta live tinye kamera n'iru okwu mmụọ m wee na-ekpe ekpere na social media adụm emekarị ya mana emere m ya tata ma na-enwe reason for it. O nwere onye ogwu chọrọ ịgọzi kabadị ka ebulu onye ahụ ka iso na ndị ahụ asị m Ifeọma meere ọnụ na-eke noye na afọ na nkwọ ọfọ ngọrọ tata otu a ngọrọ ya ka ọ dị onwe ha mgbagha ya gazie ise ka m bịa ka m mụọrọ ọnụ nsi egbe ka mmụọ wee pụwa ekwu nnọọ ka anyị gụọ ka ọ dị na eke dị n'oge dị n'afọ dị na nkwa ihe na-anọ ụbọ na-anọ ogwu udunu nne nwaanyị obi na chere ka a sị gị kunye njem n'isi ụmụ oke ije mezuo ka nsi wee gaa ise ya gaziere ọnụ